achọrọ m ịma ayo ochongo noko achọrọ m ịma ayo igbagoro gbada achọrọ m ịma ayo ịchọwa ịma na ije na nke ịma ayo ijele ndị Igbo ya pụta gị Please ask them about their brand and give them what they can take. We're happy to see them around here to come and enjoy with the family on the break. It's not an easy task. So, most of them are not spending less than 20 minutes here with us. So let's serve them now when we have an opportunity. Many progress on the street, man. God bless you. Just believe. Just believe. No, but when you believe, everything happens. Yeah. We are together live and direct. This will be entertainment. Coupled with MC Faku and DJ Keko. We are here to make you happy once again, as we usually. No Kamala fagin onye bụ. Okay,
n'ezi okonkwasa na bụ n'ezi ifta agata. Kamalia meji no ebe a n'ụbọchị nkịta. Okay, anyị bịara ebe a maka na iji wee si landlord anyị na ezigbo enyi anyị ya sorry maka ọnwụ nne. The same time anyị na-asịkwa ya obe oficha anya na ọ ya nwa ya akpa nne na ọ bụ nne ya akwa ya. Maka na ihe ahụrụ n'ikpu nne ewu afọ ya na nwa ya arụkọrọ. No. Ka efu nji ebe ka so na-ebi gị. Dịka omenala ya adị anyị si anyị bunere one carton hero, one carton life, and the one carton malt. Okay. Then plus envelope there, after the burial, only get the bike just you can. Kama je beri na beni says no. Beri na be una on weekend amada na because automatically na mama of the 91 years. Beri na higher at 100 years or more. We carry and mama no na Jesus. Amen. And the higher patrozu lorozu. Anya ndo mmụọ na ajo mmụọ na ndị ajọ mmadụ amafọ n'aha Jesus. Amen. I see you now. Thank you very much. Unye ejiwe na ya makali nkunjiba. Amen. Kenka na etugi. Okonkwo asana abu. Okonkwo asana abu. Lezi mshagata. Dalu, I mo ye. Thank you. Ya ina kana gị. Kamala fagi na onye bụ. Kamala fagi na onye bụ. From Oka. Okay. And this family is my family friends. Everyone so many acres of of mine as again. No. Maya na kwa emya ngoma if again am ko before. I will know 9,000. I'm not partial. I not seen no look.
Mama, our friend, Ikeh, we rallied round after the constituted through committee of friends. We were able to realize something as I so I asked the entire family, Ikeh, on behalf of the committee of friends, faculty of science and the medical.
I get it, no more. Can I do that?
nwere iwe maka ihe Chineke mere. Jehova ka mkpụrụ obi nna anyị bịa saa n'ike na ndokwa. Amen. Ibe n'ife ihe eme. Prọfesọ Ifeanyị Chukwu. Nna anyị nọrọ ebe anyị Ifeanyị Chukwu maka na nwere ihe nye Chineke. God bless you for a day like this. Ihe dị mma gị na ndị otu ọgbọ anyị. God bless you. God bless you. How do you go back at me? Prophet Ifeanyị Chukwu anyị kele gị. Nwoke ọbụla nwere ego kwesịrị inwe nlecha. Hey, mmiri abịa. Mmiri. Anyị bụ ofu age grade. Mmiri apụta. Na-ekwanụ mmiri. Igbo họrọ mmiri ụzọ ọ ga-esi jiri aka ya bụ onye nwe ya ụzọ. Ọ ife eji mara mmiri na-arị ugwu. Mmiri na-arị ugwu, mmiri mara ụzọ. Na-enu mmiri ezi nwa bụ mmiri a na-ezi. Anyị na-ekele ndị otu anyị bụ ofu ejire nwoke. Ifeanyị Chukwu maazị mba amanụ iso bịa eze ego ọgaranya na ikwele mmadụ karịrị akarị ọ gịnị Oye, lo que no vamos a hacer. Ella no se conoce con la ropa, nada de que es una cosa. ¿Cómo se puede tener que amar que se haga acá? Chaco, ¿cómo se puede tener que amar que se haga acá? Professor Ifeanyị Chukwu. Nwoke nwere Jizọs nwee nlecha. The president of First Oraukwu Conference. Yes, they are on Now His Excellency, Pastor Ikeh, His Excellency, Architect Sachet of Oraukwu is here, the president of the Congress. And years ago, anointed me too much.
So even the baby, oh, you want the party? So you will buy a party, and then on our behalf of the more better. When you say we alone, says now, if you ain't not going to happy people, Governor 80 on our panel. You don't know you come over to one, you don't know better strike. Well, look at that. What's that? I will go free education. Oh, when you open Kuzno 5,000, 3,000 get. When your nurse, and the teacher, and the back. So all these things needed. Where tell who's out now? Everywhere, all the local government. That was my student. And the Obalikena, National State. Of the student union to the National Association of Nigerian Students. What's the number? The first man who my governor, my deputy governor to the state of Massachusetts, Ezenaja, the first day of Ezenaja, now we are at Supervisor Commissioner for Information and Sector. Because I couldn't declare my master about what the only number person in the commissioner. If I'm going to do but I fought for it, but I didn't say no about my but I didn't close, never mind.
that is the one that you is the one that never is. On my essays, when I'm out of the then I came by the government, I brought back to me. When I'm not sure, yes. out to one never. Oh, yeah, cousin of so, a very nice person, right from time. Oh, that I sometimes I don't and the replacement. And the I'm not going to the replacement. No, only an agent. Okay, you respect it, you respect it, over respect it, so, Massive and Kugaba can go over the summarize. So, finally, they can make a now see what you're going eventually, you can go Mama. Of course, I don't know one day. I'm not in school. Okuya is speaking him. Come on, what you was your quarry or woman. You were doing one year working at our Papa Nan. Of course, one and check a squad. And I'm gonna the first time I won't be able to also, Papa Nan, they may have what I'm on Wimwell, dear 1950. I'm not seeing what you call a dear one. So, like Chairman said, we had a buga and we know when they call back. I die when Wednesday and a mamma here, no, they are so what here when he went? Oh, no, when he came, man, we must say, so I can moon me to Belinda on that way for my age. And because of the Kiabona, so who take it out? Na prof munukuma de carrier mo na obu emi hu na ni ya na ejeku ehu na na atwaro mo bele nwa mo nkozo ibo onye isi wo ko isi ni ihe niile na obu na ibi isi echikonata adụwa ikwe idukwa onye ọzọ ka okwe ka o wee ogbu ahụ wee nwee ike ga-aga ha abekenele m unu ndị nwanyị ị na-anụgodi di akafancha na no ebe nzo lota na be nna ya bụ number 1 no nwe ko si bebe no be nna ya ihe jege bi ze mi be nna ya echekwa anyị ihe mara ebe ị na-eje mara ife ị na-eme
ọ ghara isiziri n'ịnụ na dị n'ije nwere n'ọma anaghị mgbe ebe a isizi ka ndị ọzọ ịgbakọgbọ na akwamotu nke anyị bịara o gosikwara anyị na unu jikọrọ ọnụ obi ọnụ wee mee ihe gbasara akwamozu ya mana ihe ndị Ogbunude na-ayọ ọzọ bụ etu unu bụ mụrụ nwa dị ya na Ogbunude unu maka ịha na ịka ike mana onweghị ihe ka peace udo ahụ emeta na onye a bụ isi mana onye abụọ bụ maka nwa isi ya bụ eze so n'ọka mma ma nwoke dị ya ma nwaanyị bịa unu eme ejikọ obi ọnụ onye ekwene ka o si n'aka ya ka anyị bụ ndị Ogbunude na-anụ na ụmụ di ya n'anyị na enweghị okwu ma ọ bụ esemokwu ọbụla ọ na-eju anyị afọ anyị enwe aṅụrị nghọta so na nna anyị unu na-ekelekwa na Chineke na anyị bụ ndị Ogbunude na-ekpe ekpere na-etinye unu n'ekpere mgbe ọbụla na Chineke ga-ewetara unu udo site na Kristi onye nwe anyị. So ihe a bụ ụmụnna isi anaghị ihe a ego adị ebe a wee si ka anyị were ekele unu ihe a bụ esi ka anyị na-enye unu ihe ọbụla onweghị ihe ọ na-asọ ihe ọbụla ekiriri na ya ga-abụ progress ka ọ ya so na anyị na-enye unu ada na diọkpara bịa ka anyị aha ndị iwelizie nsogbu ụmụnne ya anyị aha akpụ ya afa mana eruzie unu ya ama ihe ya aka n'okwu ekwusikwa ya ga-kwubeziri n'okwu anyị bụ ndị Ogbunude family ji 300,000 wee na-asọpọtụ anyị ihe eme so n'ụlọ ya amazi onye na-esebiziri anyị ọ bịatụrụ Mama musi. Too much. She's a gem, an icon. An advice, a counselor. Very extraordinary intelligence. Agents can read their names. In fact, everyone has been peculiar. What in the air for doctors, engineers, else set up. In fact, that's my big proud. That's why I'm going to go to the my belly, not my mother. My belly, my mother. I'm very happy for you. And don't tell my eyes again. Oh, no, God, oh, God, more in our gospel. We are working with them. We look at the center. Don't say, what's the only so I make a new routine. Of course, okay, the video. You go. I'm not going to go with it. On the models. And I want to I
Today I'm learning again. That's why I learn. So, get that. I love the job of the city. After I work on much work, you ever have been. I have a lot of good. I'm going to go back. I do my job. I love people at church. Yes. So, I did that. You wouldn't do that. Let's hope there's over there. I did closer to Ogbunude. But I can't forget the late Ikeh. I can't forget it. Sorry to say this. A very kind man. I'm the only one who will quote. My mom will say this thing. So when you say love from that family, and by extension, is this and at the years of sin, today, when we were greater percentage in Ezenaja, but they may not know. Most of them are not at all. We support her again. Words of encouragement, words of advice. And I can't listen to encouragement. It means a lot. DG. Every time. Yes. Messi Apostle TV on8 I don't can live Ikeh. Yes, so Ezenaja Oraukwu. Nneokwukwe si dita. Nneokwukwe. Why wara mbonoka. Why wara mborogodo. Why wara mborezi n'oge. Obisi ezuondo. At 91 years. Okaji aki aga. God. Ụmụ ya mere ọfụma nne ya di ya bụ ezigbo mmadụ nne ya anyị jere ebe nne ya ebe ndị Ọgọstụ Ogbunude ọnụkọ ezinụlọ is a celebration of life hey ife anyị kwago nne kwapụ ọkwapụ na-ekene mmadụ na-egodu ndị mmadụ ndị Abakaliki ndị Ọka ndị University ndị skuul ndị prof ndị doctors ndị politicians ndị Oraukwu obodo niile juru eju amesi mama anyị jee nke ọma ọ ga-adịrị gị mma anyị ga-abịa ezinụlọ ahụ mana ọ ga-abịa ịgba nkwụ ihe ọma ka anyị ga-eji bịa onye ọzọ ga-anwụ ezinụlọ ga-ebi 100 ka ihe ọkụ ezinụlọ wee na-enwe ahụ anyị si na ọ ga-adịrị ndị ezinụlọ mma dịka ha wepụtara ego kwa mama ha Chineke na-agọzi ha aka m Messi Apostle TV onye na-ejebe ọ na-eme mgbe onye na-eme mgbe kpọtara anyị ka ọ